Lote na chandelier anụnwa aconnectbeghị m ya ka o nwube enwube. The connection ka m chi eme ife a ka o nwube. Ife a m ji n'aka bụ choke. Ọ bụ na ị bịa ụdọ ọlụ a, choke ọkụ anụnwa nwee 6 wires, 6 wires, 2 yellow, 2 ash color and the 2 white color. Now na ife ị ga-eme bụ waya choke a nwee 6 wires, iyi aconnect ya color to color nya, iyi aconnect chi ya 2 yellow, 2 ash and the 2 white, iya join ya together. Then chandelier anụnwa na onwe ya nwee 3 colors of wire, white, green and the brown. Now ife ị ga-eme bụ iyi ewelu waya choke na-acha white tinye na ọkụ, tinye na waya ọkụ a na-acha white. Then nke na-acha green ya aga na nke yellow. Then nke na-acha brown ya aga na nke ash color. Kwa efu ka emego m the connection, emego m ya. Now nụ ka anyị gbanyezie ya bụ ọkụ ka efu ka ọ dị. Ọ na-ene anya kwa efu ya, kwa efu ya. Beautiful, beautiful. Ada egwu egwu Mr. Ocha Electrical Solution. Now nụ ka nha ngịa ya ka e wee fụ the beauty. Ma POP light ntinyecha, ma emu kedu afọ a na-akpọ ya, tape light, ọkwa ịfụcha ya. Ehe, now nụ ka m welụzie nwayọ. Ọ bụrụ na nha ngịa ya, then ị ya afụ ka ọ dị. Ọkwa ịfụ emu POP light ma ọ na-echangechala onwe ya color. Ọ udu nke anyị gote wee tinye. Now nụ ọ bụ na nha ngịa dị ọkụ ka ọ chakọọ with ụmụnne ya ka ịfụ the beauty of the house. Mr. Ocha Electrical Solution. Ọkwa ịfụ ka m na-ata etinye ya, etinyego m the chandelier. Beautiful. Ife a bụ ife m ji wee mee hanger m ji wee dọba, maka onwere onye na-ejidelu m aka dịka m si wee gwa gị, ọsọ ọsọ m na-alụ. Ehe, so kilizia the beauty na ema tape light m, na ema POP light, na ema chandelier, ebe niile ashine go. Kwa ifu the beauty, eh. Mr. Ocha Electrical Solution. Ọ ife a ka anyị na-eme, anyị ejila ekwulekwu eri nri. Ghọta gị, ife ọbụla anyị metụ aka na turn to gold. Ekenekwa m gị.